I will glorify my name over and over again. I will do the things I did in the days of old. I will show that I am God, that God will never change. I will show that I am. Glory. I will glorify my name over and over again. I will do the things I did in the days of old. I will show that I am God, that God will never change. I will show that I am Child, I am that I am, says the Lord of hosts. I'm the Alpha and Omega, says the Lord of hosts. Omnipotent, omniscience, says the Lord of hosts. I will show that I am that I am. Oh yes, Lord. I am that I am, say the Lord of hosts. I'm the Alpha and Omega, say the Lord of hosts. Omnipotent, omniscience, say the Lord of hosts. I will show that I am that I am. Hey, when I know the Oma, like we like it if a better lotto she fit the jacket. On your bully up and down, if I proper on a like burial. I won't go white and me. Tell me you put a camera no white can me. I want a proper my senator. Yeah, engineer, give me 1 year senator. On your crucial with Papa. You are who senator can me. On your walker, on your Jessica, on the 12 position. The 12 position. How about one Yamara Chessy no coach? No, me like Ricky, you last size again. Oh, he can. All the same. And I'm on 7 not I know thought. And sorry, but will I get. Oh, on your dagger. Ojuku Nimo Cockandi Nwangele. Ojuku Nwangele. Hello, 1 year. Oh, Ojuku. Anya Uchibi. Come working here. Ageru microphone, Ageru. Lanya Mobile Uno, my Uno. Make every day governor work, yes, indeed. Diamuram, Umuway, Umpam. Elena just said, Diamuram, okay, or make a winner Hana. All the bank related to Kepusa. Our Mumma can one. Awash. Lada, 1 double at Dian, 1 double at Dian, maybe 1 year no 30. Dian, hey. The village are back on Bumpunuli. Ojuku Kaikelena, because Chatalagi. Lenu show Ojuku one them. Lenu kept me Ken Abano. Ojuku one them. Ojuku is Dubai. Ojuku Bogan Naka gave me Takanaba. Ojuku one them. Ojuku shall keep. Ojuku Mam Kagan and like Abraham gets. Father can never. Father only came on like this. Ah, David of Waranyamuna. That will be able to do much of my father. I actually woman walking in one memories. Long way I can go login or come on. Because one they get logo, each other give away a honey or Chineke lava. One is just ready. Oh, mommy, I want it. Okay. Oh, let's come my one year so whenever Mom saw. Mom saw the same person. Mom go let's oh, Onyana Abia. Onyano here.
Oh, Jubuke, Ima Kariala, Kariala. Oh, Oplio to Totoga, give the lady right a woody. Like every a bubble of motto will get change. If I need me through with a very Tutukunefa Mambu, Egato Mukuteka Manishi, Mukuteka John Ishunu. Oh, there, I'll get on one to red house. Yan the red house. Naibu Naka. Hina runa village and Gumala, every mother in our valley. They won't matter. They have Naka Gishikuliko, Kukatum Nakosa. In a cushion, the one you ship me in. I took him up in me, we always play. You were like it. You were like that. The alpha that he like Ribera and up and down. Hello, we love her. I reckon one young woman. Lina, one young woman of Buria. Yes, Muru, young woman, Jomo Temshibia. They like Ribera, Legion, Jelesi Benfe. And let this she wear. They got this she got. Waya no Panati, dear Gidan, in one. Nabali, she has a gaberia. No, but again, as a mother, one loon. I got one. Jamaican Naka Mbakuslama Mekusi. Line will tell one nigga, Yauru Gata Bampe. Well, down one nigga went Yauru Gas, oh, and you forget. They got it. I reckon I get a note, 7 men. Asimba. It's again. No dishes, you didn't know for December. It's a member and a Thanksgiving. Yeah, one day for an agro in our church. Hanya, how one memo again. Ah, Nibu Chejibo. Let me see, one of them. Hey, Otomabala. Le go to Shibubo to my brother. I'm a franchise that. Oto 3 persons. Have a see. I get them to let you over. You know the money. I love that guy like English. On your one weekend. How are you? I like the Shalom game. That's how I like the Shalom game. You wanna walk on. Kill one. But I'm talking about when I get Kushigi, like the very low. What is she? This happens. This is Chanel. Eyelashes. Yeah, very lucky. I hope that Bill and Bambo. I will glorify my name over and over again. I will do the things I did in the days of old. I will show that I am God, that God will never change. I will show that I am that I am. I will glorify my name over and over again. I will do the things I did in the days of old. I will show that I am God, that God will never change. I will show that I am that I am. I am that I am, say the Lord of hosts. I'm the Alpha and Omega, say the Lord of hosts. Omnipotent, omniscience, say the Lord of hosts. I will show that I am that I am.
will glorify my name over and over again. I will do the things I did in the days of old. I will show that I am God, that God will never change. I will show that I am that I am. Oh yes, I will glorify my name.
Driver. Wow. Huh?
Mama she no Mama Balaji. Mama Mbelo Mbe Babraji. Ibali Ibuyong Nam. Asa Helini. Kawa Abreri. Hello, Tigna, Abreri. Moa Gaba. Oh, one them. Yeah, what the work and I did be an aka. One them my father to the open. Hopefully, very good. Only check on my grandson. Allah Panya. Very happy to see you. Mono ya na kuchere mai. Apa yang mana? Anak aku, sini kerja kini. Wajar kau mah. Meja kalau nyok, meja kalau mogi, wajar mogi nama. Awak para si mama welcome. Mommy, Ilola, welcome. Mommy, Ilola, welcome. Thank you. Ndugu ofanye, ofumwatia, ndugu mahasara, nde isu ndugu mweza kwea, kwa mwezi isu, kwa damu ya, oto pradimu, kama pradimu isu, ofanye, ndi family, kiko chachi wa, mama tena na ulidamu. For we to make time and live here. Behave ourselves. Watch our future.
Let's go there. Sorry. Guy, somebody should get them. No. Mrs. Celine. Mene so extra ka baptism ke po da so de ba yesi. Ai ni me baptism ni me disgrace na baptism ba no we. Ya bo dikan ele ko na Kristi na we. Ai na ga ko to yi ke to yi ko to we. Ka je ya ru onye nwa anyi. Ai juma na re ebere ke na tro bi mu olu bo ke nwa ke Celine na lu ba. No kwari ebere. Ogun no be se ani ke ko na bi ko ba re. Don't have to have any go for the Fernand baby. Now, 50 on your one. Amen.
Chineke onye ebere biko mejuo okwukwe na nchekwube nwa gị nwere na gị bụ Celine mmadụ ụba duba ya n'eluigwe mee ka o soro ṅụrịa ebe n'otuto nke alaeze gị site na nchekwara Jesu Kristi nwa gị onye gị na ndị ndụ na-achị eze na-etu n'otu nke mmụọ nsọ otu kwụsị na ụwa ụwa niile. Mkpụrụ obi ndị ezi omume nọ n'aka Chineke. Mkpụrụ obi ndị ezi omume nọ n'aka Chineke. Ahụhụ ọbụla agaghị emetụ ha. N'anya ndị nzuzu, ha dị ka mmebi, ma ha nọ n'udo. N'anya ndị mmadụ, ọ bụ ntaramahụhụ ka e nyere ha, mana anwụghị anwụ bụ ihe jupụtara nchekwube ha. Ha tara nwantịntị ahụhụ iji wee dị mma, mana ha ga-enweta nnukwu ụgwọ na ya. O leghala ha dịka esi elegha ọlaedo n'ọkụ. Ọ narala ha dịka esi anara ihe eji chọrọ ya aja na-arụghị arụ. N'ọdịnihu, ndị ezi omume ga-amụkesị na-efegharị dịka ọnwa dị n'ime ọhịa. Ha ga-ekpe mba niile ikpe, chịkwa ndị mmadụ, ma Diwelu ga-abụ eze ha ebighị ebi. Ndị tụkwasịrị obi na ya ga-aghọta ihe bụ eziokwu. Ndị nwere okwukwe ebinyere ya n'ịhụnanya, n'ihi na amara na ebere Chineke ga na-eso ha ndị ahụ ọ họpụtara. Okwu nke osepụrụ. Umuoma azịza. Di nwanne m bụ onye nche m, onwekwaghị ihe m ga-achọ. Di nwanne m bụ onye nche m, onwekwaghị ihe m ga-achọ. Zaa Chineke ga-eme ka ndị Kristi niile nwụrụ n'usoro Jesu laghachi na ndụ. N'ihi ihe a ka m na-akpụ ugbu a si n'ọnụ onye ọ bụ n'onwe ya. Anyị bụ ndị dị ndụ mgbe anyị onwe anyị ga-alọta, agaghị eburu ndị gara n'ọrụ ụzọ bie, n'ihi na onye nwe anyị onwe ya ga-esi n'eluigwe rịdata.
otuto n'ikwu na eziokwu ọ bụ na mkpụrụ ọka adaghị n'ala nwụọ ọ ga-ada naanị otu mkpụrụ ọka ma ọ bụrụ na ọ nwụọ ọ ga-amịta ọtụtụ mkpụrụ onye ọbụla nke hụrụ ndụ ya n'anya atụfu ya ma onye ọbụla nke kpọrọ ndụ ya asị n'ụwa nke a ga-edebie ebighị ebi ọ bụrụ na onye ọbụla na-agbara m na-ejere m ozi onye ahụ ka m na m ga-enye ugwu mkpụrụ obi na-alọ mmiri ugbu a gịnị ka m ga-ekwukwa nna zọpụta m n'oge elekere nke a mana ọ bụrụ ihe nke a ka m ji bịapụta n'oge a nna nye aha gị otuto mgbe ahụ otu olu site n'igwe daa sị enyela m ya otuto aga m enyekwa ya otuto ọzọ oziọma nke ose m n'ụwa nwetakwara dịrị ndụ anyị kembụ ana m ekele ndị nọ n'ụlọ maka na onye abụrụ ọdụ aka aghọta ihe a na-ekwu every day burial and we must go anyị ga-agarịrị nye nwanne anyị every day burial so ana m ekele ndị n'ụlọ si Chineke gosikwa unu n'aha Jizọs anyị agaghị ibido maasị a kemgbe 10 o'clock ọ 10 ka ebido maasị na dayọsis anyị mana anyị hụrụ obi maka na Damian is na the family anyị ma the help of Damian in the church here. I don't know others as such, but because I know him anyị kwụrụ ihe ofu onye metara were mere the whole family ebere ya mere anyị si ka anyị chewe oge bịa let's give that tribute. So ụmụnne anyị ndị si Ababara bịa anyị kelekwara ụlọ otu unu siri bịa lọta ebe ekpere wee nye nwanne anyị Chukwu gozie na aha Kristi onye nwe anyị. Ụmụ m ndị amị m ndị paramilitary Chukwu gozie unu ee na-asị m unu nụrụ ọdụ abụọ na ọ bụghị something bad agụm ihe ọgụgụ attention ga-adị ma fada o ma onye nne o ma onye nna onye ọbụla ga-anọ na-ege ntị sị gịnị ka Chineke na-agwa m ọ bụ ya ka m jisi onye mgbe anya na-akpagharị akpara na Catholic Church once a na-agụ ihe ọgụgụ igere ntị God is talking through the person na-aga na-ege ihe na-ekwu so asị m ụnụ agaghị anwụtụ n'aha Jizọs amen. Oge dị maka ihe niile oge ọkọchị dị oge udu mmiri dị oge abalị dị oge ụtụtụ dị oge ehihie dị oge iru uju dị oge ọṅụ dị mana oge niile dị osi ebula ụwa n'aka. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. Em na-ekwu maka nne m taa bụ na nwaanyị nwere ebe a bụ nwaanyị obiọma ọ nwaanyị mkpọkọlata ọ nwaanyị na-ahazi mmadụ nke ọma n'agbanyeghị ọnọdụ niile she still believe that God is God. Okay. Because Okay, I will let you sit down. I don't think you must have known that. Crazy. Ele ebe nọ n'ugbu a mama anyị a anyị kwere na ọ bụ nwaanyị obiọma nwaanyị na-akpọtala mmadụ. Did you follow the line of your mother? No, it's wrong. Unu eme mana azụcha ọnụ unu apụ mere ihe ọzọ. Lekọni ama nwaanyị a I know her suffering. Nakọta ekwu ihe ụha. So ihe anyị na-ekwu bụ akwụkwọ nsọ sị dịrị na gịnị
It's a problem. Monopoly card, I got but I have to open now once. 72 offers, Time. And you put me 2 minutes. Okay, so I could do that. I let you know. I'm only lying at that. But in I got it. Better woman, I get better. The Linda Brown, Jaoka, Jam Mitty, Jam Poco Bodo. If you want to hear them, I didn't know anywhere. What of easy? Hey!
Otuto dịrị Jesu. Onye jisi ike. Ave Maria. Biko ụmụnne m na Kristi, ana m ekele Chineke n'ọlụ ọma ya n'isi anyị niile, n'isi mmadụ niile. Ana m ekele gị. Ana m ekele ndokwa ya, na-ekele ndị nne, na-ekelekwe ndị nna na ndị youth, na-ekele mmadụ niile ndị nke bịara maka olili my mother. Ana m asị obi n'igwe nke atọ, Chineke onye na-akwụ ụgwọ ọrụ dịka ụgwọ ọrụ si dịrị, ya akwa niile ụgwọ ọrụ n'aha Jizọs. Na-ayakwa Chineke nna dịka ndị si ebe niile dị iche iche wee bịa olili my mom, ụkwụ ọrụ njide bịa gatakọ njiji ala mma n'aha Jizọs. Na-ayọ Chineke nna ka ọ kasịa ya obi, kasịa mara ụmụnne m obi, kasịkwe na ụmụnne my mom obi. N'oge ikpeazụ anyị na-egezikọta n'ihu n'aha Chineke nna bụ onye no, me disse pariaca. Olha mais gente disse pariaca, olha aquele. Kuniano. Eu tô de Jesse. Fala, oh, mas o soro de kele. Dogo se corando na o YouTube. Oh, mas eu fui here, disse pariaca. Eu fui here. Aboia. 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 Ike inweta okorobịa gasị Ave Maria. Ọwashi. Very rare. Ọ na-esi ike. Maka mara ma agba nkwacha plate na akpa ya. Ịnwa anwa zọ. Ọ chere ka mmata.
Amen. Maria bụ nne Jesu. Yes. Ama na ịkwadoghị demokọdịrị ozi nne gị. Ịkwadozi ya maka ịnata oriri. Mgbe ọzọ iji ịkwado oriri ozi bụrụ ụzọ kwado ogene. Onwe gị. Maka ihe a bịara nke ịchụ ụmụ m aja. Iwuri ya ha nye n'aka ose bụla. Amen. Nne ụnụ anwụchule. Nne ụnụ anwụchule. Nne anyị siri esi bịa ụnụ anwụchule. Ọ ga-adị olile mma n'aha Jizọs. Yes. Ọ ga-adị nnọọ mma. N'ọma ihe ọma n'aha Jizọs. Ịkpata maazụ ezinụlọ ndonu. Ndonu. Nne nọ anwụchukwa anwụchu. Ọ cross the Rubicon. And this cross 70. No, but I'm going to 72. Ihe na-emezi na owukwa mgbe ọbụla ọrịrị ọrịrị gịnị na-eme ezi ọrịa so ekele m ọnụ ha na-ezo ịbụ ụmụaka nne ha nwụrụ ha ejisi ike na akụkọ ọma nne ha a na-akọ banyere nne ha otu o si dị ndụ ọma ha esoro ụkpụrụ ha na-eme gịnị na-eme ndụ dị mma ọ mụrụ ụmụaka nne ha na-eme anwụ ha etizi isi n'ọhịa ebezi ntụ osi masị ha onye na-akụzizi no person. Ebere ntọhapụ anyị ka ọ dịrị dịka ndị ezigbo otu kwesịrị ịdị ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị ya mere ka anyị narịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị nne anyị nwunye anyị Celine gbara ụba onye anyị elu ugbu anaghị ike nke ọ n'ọnọdụ ndị nsọ na ike nke mmụọ nsọ ka o mee ka o si n'otu ndị nsọ na nke ndị kwere na gara aga ka o gosi ebere n'ikpe oge eme ya nwanne anyị nwaanyị onye jụrụ mgbapụta onye akwụrụ n'ugwu ojii onye mere ka ị na-anatakwa na mma ọzọ na onye bụkwa n'ugwu aka nke ezigbo onye nche atụrụ na Chineke mee ka onye si nnukwu mgbakọ ezi ahụ dị ebi ebi aṅụrị nkere nwe onye njedebe nnọkọ nke ndị nsọ nna n'aka ị ga anyị etiri mkpụrụ obi nwanne anyị nwaanyị Celine mmadụ ugbu anyị ji aka sị nchekwube anyị n'oge so ndị nwere n'ime Kristi bilite n'ụbọchị ikpeazụ wee binye ede ede anyị na-ekele ihe ọma niile gozie nwe odibo gị na ndụ nke akụrụ nwa anyị ihe ọma ndị a bụ ihe nriba ama nke anyị ji amata obi ọma gị akọ nke ndị so n'ime Kristi ya na were ebere ka ntị na-adị ya narị onye nwe anyị weghara nwa odibo gị Celine mmadụ ugbu ọnụ ụzọ nke eluigwe anyị aka bụ ndị bido okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị ga-eso Kristi otu aka anyị na nwanne anyị nwaanyị Celine ga-esi nọnyere gị oge niile n'aha Kristi onye nwe anyị Celine Praise the Lord.
Hara gwani aha gị na ihe jikọrọ gị na mma Celine onye a na-ebi n'ụbọchị taa. Mrs. Goodness Ifeanyi. Ọmada Celine Delis Onajọba. Onye a bụ ezi nne pụtara ihe. Nwaanyị na-achịkọta ezinụlọ. Nwaanyị nwere obi ọma. Nwaanyị nne indeed. N'agbanyeghị ọnọdụ ọbụla. This my mom shows love with each of anybody that's come near to her. Oh, she's forever in our hearts. We can never ever forget her because she's mother indeed. Thank you. Ebe unu si wepụta ka Chineke mejupụta mmadụ n'aha Jizọs. Ugbu anyị na-akwadokwa ilie anyị na-asịkwa onye ọbụla tinye ọnụ n'uche na ekpere ndị gbokpu n'isi ha biko kpụpụrụ anyị okpu ka anyị kwụrụ n'ọtọ ekpere ji ekozi ili. Onye nwe anyị Jesu Kristi, ị nụrụ n'ime ili mkpụrụ ụbọchị 3 wee si otu ahụ gozie ili nke ndị kwere na gị. Ya mere ndị na-ahụ adị mmiri wee nchụbekarịa na ha ga-esikwa n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Celine nwee ike ịnọ n'ili nke zuo ike na ndokwa ka ọ nọ na ya ruo mgbe ihe kuli ya nye ya ihe. Gị onwe bụkwa na mbilite ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ ka ehukwu ihe dị ebebe n'eluigwe nke ọ dị ndụ na-achị ebe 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 ebe. Chineke ejike na-eso n'anya nke mkpụrụ nwanne anyị Kristi bụ onye mbụ nke so nwụbilite ọkwa ige ka ha ga-abụ wee nye nke egosi
He can't and it's in one. Naka Chineke. Other you can look at what's known, you can know what shape Basil. Because they get here really. Please help us. Can you say your part? Because Yai Tata, we call Masani. Ekele Maria, Itana Gracia, Sabani again. Okay, sing those one for GS. Maria, the answer, name cage, Cheta, Ope Maria, the Castellan answer. Mabuna Fianga. Yes, I'm on Gelania. Take Ambo, take Antarebo. Yeah, anti-side. Yeah, you got to get my baby. Can't probably Celine not only for your garage. Can't probably Celine not only for your garage. Because they use to onye nwanyị na-ebere Kristi na-ebere onye nwanyị na-ebere naanị n'eluigwe ya ka eme uche gị n'ụwa a nye anyị taa dịka ụbọchị anyị dịka asị gbara mmiri anyị anyị na-eme maka nwanne anyị Celine ọ̀nàdí àkọ́ nàdìkọ́ yẹn káàdì ọdún náà ti pèsè ọdún náà sí mọ́ wọn gbọ́dọ̀ tó táwọn náà lò wọ́n jọ kúrò fẹ́ẹ́ mọ́ nà mọ́ tó náà sọ wọn wọ́n kà dé náà wọ́n jọ kúrò kẹ́kẹ́ tó pẹ́ ní ẹ̀kẹ́ náà wọ́n kàkí wọ́n jọ kúrò ayé mi ní ìfẹ́ ọ̀hún náà sọ̀ sí ìṣá ni wọ́n lọ ayé àwọn kristian kàkí wọ́n kúrò tẹ́tẹ́ múra wọn náà lò. No one is selling baby. I am Christian. Kaki onye kuru onye nke chere chere kuru na paradise. Na but one is selling na yes erugo. I am Christian. Eti mmiri nsọ saman na anyị selling. Bụrụ mmanụ nsọ gbaa ya ume. Kekwa pata n'otu ndị nsọ. I am Christian. Eji oriri nsọ nke ha ọbara gị zụọ nwanne anyị selling. Ka ihe oche na nnukwu anyị eme. N'okwu oriri alaeze gị anyị arịọghị Kristi anyị nọ n'uru n'ihi ọnwa naanị n'iji okpuru ndị anyị na-ekwu ebe dịkasị anyị obi anyị arịọghị Kristi ka anyị rịọ arịrịọ onye nwanyị ụzọ ebere abụọ ka anyị narọ ka imere nwanne anyị nwanyị Celine n'ọdị ikpe kemgbe nwa ogbọ gị nwere ka ihe mmehie bụ uche gị ebere ka ọ daba n'ahụ mmehie dị ebe ya nke abụọ mgbe nwa odibo gị bi n'ụwa ihe jikọ ya na ndị kwere okwukwe bụ ihe jikọ ya na ndị kwere mee ka ebe ezigbo otu a jikọ ya na ndị motu n'ụwa ọzọ ndị ọdị mba na-achị ebe ka mkpụrụ isere na mkpụrụ kwere na gara aga ka o zuru ka ndokwa ekpere ndị ga-eru uju Chukwu a na-arịọ gị
ebe anyị na-akwa akwara maka hapụ moto bụ sele n'obodo ka anyị na-echeta mgbe niile ọnwụ ụbọchị nke anyị na-abịa nso nye anyị grasị anyị jikwado maka ụbọchị ikpeazụ ahụ site dị n'ebe ezigbo ndụ mgbe niile ka ọnwụ mberede gara ijite anyị kama anyị dị njikere mgbe niile na-atụ anya mgbe ị ga-ekpepụta anyị n'obi na eze ego ndị onye ndụ na-achị eberebe ekpere maka nwanne anyị nke nwụrụ anwụ Celine ka Maria nne nke Chukwu nne dịkarịsị obi ebere onye kasị obi ndị na-eru uju ka anyị n'aka nwụrụ ya mkpụrụ obi nwa odibo ya Celine na dị ekwe onye nke hapụrụ ụwa nke ka o si na ekpere nke ya dịka ezinne nwee ike iri ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ na-atụ anya n'eluigwe biri na ya ebe ihe ezumike ebe bụ onye nwe anyị ka o zuru ike na ndokwa ka o zuru ike na ndokwa ka o zuru ike na ndokwa onye isi ndị nne na onye isi ndị nna station na parish ka e nwee ngụ ọpara ya onye isi ndị youth na Mary League Youth and Mary League and also Abajeh Nwangele and also onye isi ezinụlọ a onye isi ezinụlọ Abajeh Nwangele ọgọ ya nwoke ọ bụ na o nwere ọgọ enwere otu o so n'ime ya na chọọchị ha bịa tinyere ya aja ụmụ okorobịa nyere na ya aka ochere
amụkwala onye nwanyị n'ahụ site na site onye nkasi obi bịanụ kasie obi ịbụ ezighi nna ikikere ebe ndude bụ naanị mkpọtụ mmemme echetawo mgbe m siri n'afọ nne pụta ọ dịghị mkpa m nwere wee pụta n'ime ajụwa nka mba wee dakwasị akụ niile m na mbụ ọ dịghị ka m ji n'aka onye iro na-ekposa ịga mba bịa onye iro na-agụriwa onye kwateburu ala na-asị ka Chineke gozie unu niile onye nwe anyị na-ere ụnụ ka Chineke na-egozie ma chekwawa ụnụ Nna na Nwa na Mmụọ Nsọ Thank you.
Ndoni, emeka wetara na yo
Onu were na akasi obi. Yesiri ike. Oh. Oh, none. Oh. None. Achọrọ m ka ị were anyị aha gị na ndị gị na ha nọ na kanopi ebe a. Aha m bụ Uche Samuel. Anyị si from Mbala, Mbezi, Isoti. Anyị kwane ndị ọgọ. Our last one ka ala alụ ebe a. MNJB. Okwu mbụ Chukwu wetere Chukwu ewere wekwe aha tinye ga-eleta ruo mgbe ebighị ekpere m abụọ ahụ Chukwu ga-eme ebere udo ga na-achị n'ezinụlọ dịka otu Chukwu oge mbụ so ha nwee nkasi obi na Chukwu wetere Chukwu ewere ọgọ mgbe ị ga-alakwa anyị na-asị ka okporo ụzọ ga-erubere n'isi n'aha Jizọs.
ka mkpụrụ obi Celine na-adị ekwe na mkpụrụ obi Jesu Kristi niile kwere n'ụgbara ala. Mkpụrụ obi ha siri ike na ndokwa na-adị eluigwe ka otu n'afọ anyị kọchi gị bịa ka emuche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. You want I get somewhere over here better? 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 Ave, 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 Maria, Ave. Kwanegu, Ave, Ave, Ma, oh, Ezende, Mario, yo, where ya, Chokonaka, Le Mario, yo, where Wage, Chokona, Ezende, Namoro, Jeso, where Wage, Chokonaka. Ndị na-eka anyị binye na ọzọ gba egwu anyị egbuola oge too much ka anyị nwee lawa biko onye ọbụla bilie n'oche ya eze nne na-amụrụ eze nne na-amụrụ Jesu were nwa gị nye Chukwu n'aka o ndị na-ebilala ya nọrọ mmanya
Abara bia. Go and do the money. Now go Botania. Do the noche. Digo. There. Everywhere. I'm checking. I want to see the money. If you were out there. They were out there. Digo. Ndama cholera. Usaba demma. Omonga sa demma. Osule. Abara wish. Abara wish. Wire. When you wake from wire. I say, wire. I can go for you. Chere go for you. You want to get away from me now? Or get away out there? I am able to go there. Oh, Sule. Martinu, not this way. Martinu, not this way. Kevin. Martino, Mami Mariga, Yabiola, Agawishia. Thank you. Mabianu so, alone in a kun, that's him. That's him, Mamma. That's all to Kapadu. What's all to? Don't go, Mamma. No believe now Jesus. They all come Martin on their body. Step back and baby, they kill him. They have already. Go to no, una baleala, una follow one. Ojabo, one, Nezuta, one Nazuta, one Swaria, una baleala, una gola one here. Bambolinu nwere nke ịgba la nneji Chineke na-amara kwanụ otu nje gbalịa Chineke ga-ekwachi unu mmefu unu niile ma nwoke ma nwanyị ma nwunye unu rụrụ ọrụ ma nwunye mụrụ amụ Chineke ga-ekwachi unu ya n'agha Jizọs kemgbe ka mbụ Chineke na mkpụrụ obi nwaanyị a n'udo ya na ya nchekwa nwaanyị a bụ onye obi ọma arụja akpọ mgbe ọgwụ ukwu ya when I love on the Malamao. So, Hambe to make a dinner of her. Or do you mayor, or may you than Ulu so brands on one prayer. Remember Baker. Ulu so runs on one prayer. Our hands to thank you. Aunty, or the young facility job. The afternoon to do all of them. So I remember Aunty, the Commander London Valley, Aunty Miami, Aunty Henry facility. So no matter to lose one. You can go soon, go for one and I have Jesus. Thank you, Terry Galam Bengalina Better. Ngwano de Kinswatch, Ngwa, Anaka Lodge, Altanara,
Our general, he can hello, Kumuni Fani. Are we funny? Who's funny? We have been some of Buzobia. Who's funny? No people. Who's funny? But we have been some of Buzobia, no problem. I check I like you, we have been but we have funny. I like you. Then I will have been done by you. Young, why I beg a one young was dead, Diana. You want those? The alone young one to the photo. About the Raton. Show me up. Would you find it? Get ready. Would you find it? Would you find it? Get ready. Inform me, find it. Where? Oh, the Cindy find it. Like, then I wouldn't want to see them. Opera, Martina, Martina, Bobby Babila. You go what the woman was Martina, I mean, we're saying, I mean, we're saying. Martin, Martin, so you. I mean, we're saying, now, what to do? What to do? Hello, William Martin, I get out. I'm going to tell you, Eza chicken, Ugandesa chicken, I don't want one. I'm going to hello, Winnie Fanny. Hello, I'm going to get are you ready? Dog, I can now. Because I'm still there. I'll go. I can now. I won't damn me whenever. Hello, Bahami, woman, the tiger. Can I go up on the man? I'm just trying to go up from Amigo. Hello, Bahako. But I am going to be by a phone and I go. We don't know. Always see Ajero and there's all Ajero. Mupano, we have Vitalis Perija. More Mupano is Shogo. Vitalis Mupano mad, Mupano mad. Last mess of Dia, our money number, Halloween at Hawan. Senator, you want Queno? Oh, Queno! You believe the first value? You can also know no matter what I wrote. We don't know or service now. He had that way by pool. Another wine. And they go wine. They can, and I want the neck to make a sense and they go heavy. What about it? Jesus Christ when you want to hear? People, but no damn bill for hello, new Bonga is coming. New Bonga for Vitalis India. Vitalis on Aguana. Photo, going so Shonumba, Bali so Chicago. Okay, I love you. Hello, Nintenga. 11 big again. Ini
One again. Galaba woman again. Move. Ella galaba no. Get rid of the maji. Put them on top. Put them in the close to them. Our para don't go there. Our para don't go there. All our money like I will buy you. I can make I will go. No, be easy. I can do for hello, Willie Fanny. Come on, goodness. Okay. Yeah, one day, thing up with you. Above we yet. Sing a leg, sing every year. Oh, my man. None the graboki. Oh, slow. When you go to that, go to Laya, Emrana, Adan, a jack on your grandma on Eka, grandmaggy on Eka, go measure. You're a big Naguna Tomega, or the challenge of Jackamia, Epeliaka, okay, no problem, mother. When you go to the Nelu, I go to Laya, die. Only on the men, I'm getting. What is another? Everyone know my head. Yes, I love him. I love a Kagish. I want to go to Mbali Search. Aunty came. Mbali Search, you're not ready. Never to work. I don't It's all got a lot. I'll go when it's work. Then Martin, if you have the leg. Then Martin, yeah. Good, you have the leg. Everyone, on the present here. I'll go again present. Okay. Thank you. So those are my and when those are the is that you that you're able to pass of Lawa. Ndogo, on another. Celine, I was him. Ndogo Nagale, Kano, I am doing the woman in fire. I am the Diane Donaka, the Ogawani. I am no, Nanda, Lion, Kaiju, the Lion, the one for the one Maya. Ogo, you will not let them know there. I have female, you let the one I am my reality. You tell me or them. If you have Mama, if I know, I got one again. You know, I won't go on again. God, man, Jesus. They can't be right now, can you join another now, Jesus? Now, go again. Manala, Kachika, Jesus. Thank you, Bona Badi about lovely brothers. And the lovely brothers. Hello, Nekono Chaka. About Opera. Mbali so to get ready. Takoro. Okay. Takoro. Urubia. Line Ocean condition and issue. Chicago, Ogawisha, the president. I was the president. I was going to keep
Tira yabu kamuri kalawa ela da hake. Ela hake. Ugochi. Iga ga ure foto ga mo man. Kosule. Ure foto ga tin babia. Ga ure foto. Ga ure foto ko mo man kosule. Ya bi ro me lo be se kono ma me tu pa da ba. Ya ure tu tu ndo no tira. Sado. Sado kan. Na Chere o wani ge selele iwa para le konson hun Chuko de Bianco Vitalis ebo bleno Vitalis ebo bleno Bianco organu sigina kuko Nike nwezingiwa Vitalis ebo bleno Bianco How are they? Ndị nwe church CW Legwecha Ladies St. Jude. My station na Parisha St. Jude. Ela akata gabe. Yanne tere. Okuni abaigwa abega. Vitalis, opera na Abajeh opera for me when I check. They can see so. Can we have a good you know? Munya opera. I have they can so. They can so. Una de la ready. Challenge is a Michael. Challenge is a Mama, potawane, people. Lower lono. Choose. Ogra azulo. Ele choose bio. Ya, madam ya, ele bishike. Ngo atwa hebo. Ebutaki group photo. Ige group photo aga. Awa dame. Ochi, umunne ga bro ngugwa ka wa matepu. Matepu yake magawo. Na nile ya o. Ama. Ya ka ba ni. I know you may run the try. I know so that I will not have you. I not go from by not from karaoke. I won't do Mudrak, Richard. I can do Mudrak. I will do weekend. No need me Mudrak, Richard. The end that we had you from Baru. Now so I'm crack the ọmọ wọn mú ní gbọ́n lè rí wọ́n lè rí ngọ́ wọ́n lè rí ojú kọ́ lè rí onye àti àyè náà sọ̀rọ̀ karoti ihe metụrụ ọnụ metụrụ anyị na ọgide na amụrụ ọzọ n'aha Jizọs durak ụmụ durak
because in the brain of Gaza, the message is that he's so slow. Okay, you know what? There many things can do your mouth. Oh, if you are going to see, one of Kraka. Okay, thank you. Praise the Lord. Praise the Lord. Biko, I want to do Mbana Isui. And the two our in-law, or our brother, or whatever. And don't want to had a young go to create. So I make a rule always do the Lord gave, and the Lord has taken away. And glory be to the name of the Lord. So
so biko obere ya ka anyị ji mgbaru ofe ndị nwe karịa otu a udo na-adị ezinụlọ n'agha Jizọs. Martin, gaa gbara ụmụnne gị ụmụ ga-akpọrọ egwu ka m hụrụ n'elu ọwa omenala omenelu na-aga abịaghị DJ Tell omenelu na-echu unu ọrịka before ha eri eri ha jiri present that gift so call your siblings na-edobere ya aka ụmụnne ya Martin na-arịghị aka sogi n'azụ Jizọs anyị delawa na ndị omenelu unu Ela adanne no ndiko zugu. Kelawa ndure nenu. Alaka wa ni wonu. Banga chala rola. Yegala kene wa. Akokelo kaka kona kala. Agale la kuni. Kuba kwa ya nazuro. Anga tango ya kala ya wa. Agale la kuni. Kuba kwa ya nazuro. Thank you, DJ. Thank you. Ngwa ugua kandumre nunu. Ya uru no yunu wetrezi wezi gbo ka ga ama ya kwa no zuru izo ugua. Oto diri Jesu. Oto diri Jesu. I want one more project this year. Abra maka nna na ụmụ na-ekele ụlọ n'ọkwa niile na-asị ụlọ ndo maka ihe mere mmiri ọwa nụ kwesịrị ịsa anyị ndo maka ọwa anyị na ụlọ tupu ya eweta nwa n'ime ụmụnne m nke ahaghị ya gasị ka a sị na o were si ụlọ ndo na nwanne nwa ya nwụrụ biko ụtọ ụlọ nsi nwanyị ụlọ ewere anyị ihe ndị a agụkwara ihe a wee na-asọpọtụ ya ndị ahụ rụbịara mbọchị ahụ degoro na ya ha tụnyere nke anyị ụlọ agwarachi ụlọ ugbo mara ụkwanụ ụmụnne m pụtakwara nke a sị ka ihe ọbụla nọ n'ime ụlọ ewere ya taa a na-asị ụnụ ndo ụmụ nwa nwaanyị Martin ụmụnne gị anyị bụ ndị mere n'ụlọ n'eziokwu a na ihe mere o wetara anyị n'ihi amama ụlọ abụghị onye ata ata n'ezinụlọ anyị ọ bụ ata eji eme ọnụ bụrụ ezinụlọ ahụ ọ bụ na ọka ọnụ ugbu a ezie aha papa anyị nwụrụ ya enwere ọla gị na-agafe Celine ọ bụ ya ga-eri ọ bịara eri akụ n'eziokwu ihe ha bụga ọbanye ọgwụ ọ bụ eziokwu na ọ dabara na n'ọnọdụ dị otu ha mana otu ọ bụla esi ede ya ga-achị Chineke nwaanyị ya kwanasị na iji ọbịa na-agbanye ebe a ụkpụrụ ya anya n'ihi na onye mụtara ndị nweta ụlọ n'ugbu a ọ gaghị asị na Chineke mere ihe ọjọọ ọ bụ eziokwu na
otu o siri dị anyị n'obi adaghịwe ọ dịba ka akụkọ ndị akwara n'ugwu a ebe ọ bụla anyị ga-adịdobe aga ya gbara Chineke nwaanyị anyị bụkara abịa na aka mebi ise otu o si ewute ụlọ o si ewute ya onwe anyị bụ ndị mụrụ ya n'oge adịghị anyị nwa na edota mgbe otu ọbụla so anyị ga-anagide nwee olileanya na ntụkwasị obi na nkwa Chineke maka mbite ọnwụ n'ezi omume n'oge na-adịghị anya ọ bụrụ na ọ gbatawa ibi ọfụma ọ ga-abịara mbite ọnwụ na anyị ga-akwetakwa bụ ọṅụ ezinụlọ Olive in the family wee na-akwado Martin nwa nwanyị na ụmụnne ya dịka maitinye ọgbara kwuru ya onye Igbo bụ nwanne nna ọ na otu onye Igbo dị mmadụ obi ọkwụrụ arọ ọ bụghị obi ndị nkatọ mmụọkadị n'etu ọ dịkwa na ozi ọnụle onwe onye Igbo ọsị ozi nkatị obi asị m n'ọnụ nke mbụ nwanne anyị nwaanyị Baịbụl tara ndụ mmadụ bụ 70 or 80 years 80 years ga-abụ special mightiness ya bụ site ịgba mbọ otu isi were lekọta nne gị ma ọ bụ nna gị ga-eme ka o ruo 70 years onye ama ọ ga-eru ole ahụ mana that special mightiness Chineke kwuru okwu ya nwanne m nwaanyị na-ehe ebe ọ bụrụ na 70 about nwaanyị na 2 years ya 72 so ahụ na nwanne anyị nwaanyị anwụọ ya ga-asa ọnwụ nwụchi ọnwụ ọnwụrụ ọnwụchi ọnwụ ile anya ebe a efu ihe na-eme n'ebe a o nwee na ụmụ nwee ụmụ nwee ndị ọgọ onye bere ebe ata ga-enwekwa na mmadụ nwụrụ onye bere ebe ata ga-enwe na mmadụ nwụrụ makwa nna onye a nwụrụnụ nwere ndokwa ya n'azụ o nwere mmadụ na ụmụnna ya o nwere mmadụ na ebe bibi ya o nwekwara afa n'ihi ya onye ọbụla bịara ebe a taa n'ọkwa ihe niile abụrụ n'egwu ebe a taa ndị ajụ na ajụjụ gị jụ onwe ajụjụ sị ele ụdị ndụ ị ga-ebi n'ụwa ele ụdị akpamagwa na ihe ị ga-eme a ga-echeta gị mgbe ị nwụrụ anyị ga-ajụ onwe na ajụjụ n'ihi ya ana m ekele unu na-asị nwa ndị dịka ọnụ nwa ndị mechapụrụ anyị ihere site iji nwanne anyị nwaanyị otu kwesị ka echebe bie ya anyị kele unu sị ihe a ga-eji abịa achị ebe ọzọ ọ gaghị abụ ụlọ ọkwa ọ ga-abụ obi ụtọ tara anyị bụ na nwanne anyị nwaanyị metere sị na efere ọwụwa wee ruo mgbe ya mere gị ọnwụwa ọ wee ebe so onye ọbụla asị na ọ na-eleta nwanne anyị nwaanyị ọfụma ka ọ na-aga jụọ n'ahịa Martin na aha gị na ụmụnne gị ana m ekele gị na-asị gị na-agbalị o jikwa na okwu obi na-ebi na-ekecha mkpa unity in the family a na-aha family aha gị agaghị Martin erokwa mpe mmadụ erokwa mpe Martin Umapalim kelen! Umapalim kelen! Umudini kelen! Ndumele pen. Ndumele pen. Meson. Martin. Ibane ala. Ala anweta. Chineke ga-akwashi anyị. Akwena flash. Akpata ọmụ ihe. Thank you, Umuoma Martin. He done Rosinga. Okay, I will parish a carrier. Hello, Bishop Hogalapuja. Iko, auna elanya, aya hona wanda mai. Omoya, na ndị ezinụlọ a agbalịrị ọmụma. Onye eziokwu na m bịara late. Ọ bụrụ na ọ bụghị ihe dị mmadụ n'olu. Nga na m abịa nga akụzi. Ma m na-ekele Chineke n'isi ụmụ ya. Ele ndị a niile Martin ma ụmụnne ndị ọzọ. Ndị ụmụ ya na-ama na ha ahụhụ ụmụ ọkpara dị. Ekwughị eme n'eze were awa ekwughị eme hụ ha. Ọwụ mmadụ ile mma na ha ahụ ndị ụmụ ọma.
iru ụzọ ụlọ anyị ugbu a ịga jụọ ha sị ele ụmụnne ndị ha ahụ ndị ụmụ ha sị na amagba ha mmụọ mana Chineke mere ebere ngalaba anyị siri ike ebe a that's why ha bịa ihe ọbụla ha kwuru sị ha mere ha emere ya na-asọghị ngọngọ ọbụla akwa ghọtara Mati biko ihe ọbụla ị wetara ebe a ọ mụ na marriage so due to the relationship ya abịakwasị dedo mere na ya amụ ya na marriage ma na-akweta amụ ya na marriage so ihe niile na-aga nke ọma kele nwunye nkele ndị ọzọ ndị ewere thank you ugbu a Martin iwu na-asị ndị mmadụ akọọla sị mma m kwesịrị ịnwụ onye mere ejiri bịa ha na-eweta ga na-enye yotago ha sị mma ga ọnwụ ya ụkwa ọnwụ ka bene so ma ndị bịara bịa ma ndị lara ala ngwa kelezie onye ọbụla site na ndị ka epuru ụzọ si ndị ka bịara ikpeazụ ndị mere na gị thank you. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. Amen. Honestly speaking, I will hear Tonanya. Na he joanya. Olabula marannem koma. Stena parama waya. Nanda lady. You never wrote too much. You are a villager. Maraba condemn. Ya ora na mo nem lole sister ya currency no kan na bankata. Mo brother one nem ki abia abakoe. Mo brother cause abia abakoe. Ni eji sister anyi. Sister atwa ya sister. E goro ti ma fa ko mo nwa. Chileke sister, si ya wo mo. Ya si ejoku ya wo mo. Ya si ejoku agwa ya na eloro di. Ma fa ko mo nwa ya ga he na Chineke gị hụrụ gị n'anya n'eziokwu Chineke hụrụ nne m n'anya n'ebe ọ dị ukwuu ile anya okirikiri niile bịara ebe a taa ọ bụ n'ihi nwaanyị a ka ha pụrụ ebe na n'ihi Chineke m ya mere a sị na m kwuwe okwu ihe gbasara maka nne m taa chi ga-ejikọta ga-abụ dịka anyị si ekpekpe n'ekpere o maka akụkọ ọla ebube nwaanyị ahụ mere akọwawa ya ka nwere ike ga-ekwe ntacha nwere ka ga-akọwara maka ị ga-esi nwunye ndị ebiri ala n'ụlọ dị na-ajụzi ihe ndị otu omekwere ọtụ o mere eme so na-egbu ha oge ndị niile bịara ebe a site n'ebe ndị ọgọ m bụ ndị eze achị ndị nọ nwa ha nwaanyị ekelele m ọnụ na ọdị nwaanyị ọnụ bụ ọgara m enwe ndị na-alụ ndị ka ya ha alụ ha hapụghị agbalaga mana ahụrụ m ka ha jụọ m oyi onye m nsogbu dịka nne m chịrị onye nna m nsogbu ana m ekele ndị ọgọ m ndị ama Igbo ndị m ji eme ọnụ mana e nwere nga nwụ ga-amakọta mmadụ n'isi ya echefuzi aha m mee so ekelekwara m ndị ọgọ m ka akpọ gịkwara nwanne m ke nwaanyị ọ nụlee ya mgbe ọ lụrụ nwaanyị afọ ya ha nwetara mana ugbu a afọ ya ha ruru taa iji gosi na Chineke nna dịkwarala Celine na Fidelis mmụọ anụka m ekele ndị ọgọ m isi ochi n'isi nwanne m nwoke ndị mbara isi ochi ọ na hụ nwaanyị ike na ke ha eyi ejima ihe ndị a niile ihe ọma Chineke nna na-eme ọ na hụkwana ya hụ ụmụ ya ọ na-gasị m na ọnwụnwa anyị a na nwa na mụsịrị ọnwa ya bụ ihe Chineke nna na-emere Celine na Fidelis ana m ekele ndị ọgọ m ndị ngwa nwunye m nọrọ ndị ngwa abụọ mgbe ọha ngwa ha laruo ha ekele maka ha eshi otu mpa so elekwere m ụmụnne m ahụ anya agụrụ agụgụ oge ha ọ na-ele ahụ ọrịsa ha mma ya bụ ihe ọma Chineke nna na-emere Celine ana m ekelekwa nwanne m nwoke nne m mụtakwuru pastọ onye a gwara sọ mụtara pastọ ga-asọ washi nwanne m nwoke a kwesịrị ishi fada mana dịto ọ dabakwara ya na fada ya dabakwara ya na pastọ so ọkwa nne pastọ ka ọwụ Chineke ya wụwo na asị maka akọrọ ha ama Chineke gozikwere nwaanyị ya gozikwe ndị ọgọ m ahụ ana m ekele
ndị ezi nne ndị hapụrụ ihe niile ha ga-eme n'ụbọchị taa bịa maka olili mma m. Ana m asị Chineke nọnyere ọnụ. Ọtụtụ n'ime ọnụ ndị nke ụmụ ha na-enweghị ihe nweta ma ọ bụ ihe nkụta site na beri ahụ dere ebe a taa, Chineke nna ga-emeghe okporo ụzọ ụmụ ọnụ n'aha Jizọs. Ana m ekele ndị Christian Fada na-asị ekele dịrị ụnụ gbalịrị ebe a na-enyere nne m taa. Ana m ekele ndị kwaya, na-ekele ndị Lovely Brothers, na-ekelekwa ndị Landlord Association. Ana m ekelekwa ndị ụmụọma mụrụ m, maka na ọrụ na nna m echie na ụmụọma ma m onye gara ịmụta ma ma ebe m na-alụ ụwa. Chineke mee ebere, nne m echi isu ga-agwọ mba ndị obodo ewu ala ka ekwe ọdụ ọkpụrụkpụ ndị umere nne m eyikwere m ha. So ana m ekele ha wee ebe a ka m chiri ụwa. Onye ọbụla ma mma sị ezitere m echi ubeke ọma na alụmdi. So ọ bụrụ na m kelewe taa, chi ga-abụ chi ga-ekwo. Ana m ekele ndị nwede mmụọ m nọ ọ na-ele ha n'ụbarị na ọ ga-ahụ n'obi ọma kpaga ha na nwa ha eme ha ihe akaja na beri taa. Eburila m ekele bịa ndị nwe isi ma maka ọha nwe isi ma ndị ọkpụrụkpụ ndị umere m ejighị m ha egwu egwuregwu. Mgbe ọbụla m gara umere m, mgbe ọbụla ọ sara m baa gị enweghị gasị m nwa m chi nga abụọ. Arụ otu echi m mere umere m a na-akọgọ ụdara, amakwa m si a na-akọ ụdara ebe ahụ ndị arite na-akọ ụdara. Mgbe a na-akọ ụdara awụ nna anyị ukwu ya so onye na-akọ ụdara ya ewepụta isi mgbe esi ka ndị mara ha si ezo nwata dị m so nwa m za pụtara ụdara ntọtọrọ ụdara n'ebe a gbakwashịa lara m ụwa m. So ya gosi ịhụnanya ndụmere m nwere n'ebe m nọ. So ndụmere m biko ekelele m ọnụ na-asị Chineke nna onye nyere anyị isi ike wee ruo n'ọdụ a anyị ike lie nna anyị. Ana m asị ka Chineke na-enyere ọnụ. Na-ekelekwe ezimorisi oke nwa ụnụ m aha ahụ dara ọda oke nwa ọkwa na oke nwa gbọrọ ọkpọrọkpọ nwa pụtara ihe. Enwe onye na-amaghị ma orisi oke nwa n'ala isi elulu gbọrọ ọkụ. Enwekwa onye na-amaghị ya n'ala agbaja. Otu a mụtakwara na anyị ebe ọnụ chikwara ya ike anyị makwa ekwu. Enwe onye ga-emegbuli anyị, ekwere gị ikike anyị n'ala. Abịala ọha anyị ga-alụ, abịakwana na ịwa anyị ga-alụ, abịakwana na ịtọ ọcha anyị tọkwana ebe ọbụla ha chi anyị na ya. So ndụmere m uche atụla ọnụ nwa na ha siri ike, anyị siri ike. Ka Chineke na-agọzi mmadụ niile ebe n'ebe a, ma ndị m chetara ma ndị m ga-echetaghị. Ụkwụ ọnụ jiri bịa ka aka ọnụ jiri bịa mma n'aha Jizọs Kraịst ma ọ dịla ekwuchitere m. Amen. Mgbe akpọrọ nsọ ụmụnne m lawa ịgbalịala mee n'isi ha. Biri ka mbiri biko ndị be ọ na-ahụ ebe a na-ahụ ndị United Brothers. Anyị nọkwanye na Aba na-achọrọ aka anyị. Anyị kwana ndị rụtara nwa obere ụlọ na Aba. Onye anyị bịakwara na onye otu anyị, onye anyị na ya soro na-agba mbọ nwetakwa n'ebe anyị bi n'Aba. So anyị anụ n'ọdụ ihe rete edekwasịrị anyị aga agbaziri nkịtị. So anyị sị ka na gburugburu ugwu eze anyị sị ka anyị bịa nọnyere ya sị na ọdụ ihe a mere ni Chineke nna a na-asị na n'ofe ọ mụrụ ụmụ ya ọ ga-azụ ụmụ ya azụkwa ya. Ọ ga-aka karịa nne ya nwụrụ ni site n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Ama m ikelechala ndị niile mgbe i kelere. Ngwa dị ije tiri ụmụ egwu akpọpere ibi ebi.
you still be riding. Try color dance. If you like, show me what you really feel inside. Let me kiss you on your lips. If you like, we can pull up the side. Let me go, let me kiss you on your lips. Jump on me, jump on me, jump on me. Jump on me, jump on me, jump on me, come on, jump on me. So see, jump on me, jump on me, jump on me, jump on me. I'm on fire, I need to see it, you're not fire. I'm gonna leave this for life. I am too already, I don't care. Too Chahani, and the children there. Too Chahani. Don't find your people, you have the money. And the children get it. I want to flex my love. I want to impress. Don't find your people, you have the whole money. I love it, with this she loves. I want to impress. And I want to carry my love it. All granddaughters in love now. Okay. What is your man? I never changed before. What I learned, I will get out. I will wait till you. I will get it from the if you're not talking money, you go from my life. I'm just one day happy, no one day alright. Yeah, now I want to go to school. But I school, I think very small. Very small. Yeah, I'm going to go to star. Yeah, I'm going to I'm telling you, this was one of the way. So, all I thought, although Abajeh try to make it look. Can I say one who did wrong one and Hoka? Maybe I'm on them. As a kid, no, the Canadian academy, Yakov, more. Not to get more of the sex, my Pocano. Oh, she came up, I'm not a secret. One was them as well as the might. Without drone. Choose a man.
Blessed choose. I can go again. Me our first artist. Today our setting I see our first art now. Oh, when I took my goes, I got our first art now. So no man. I got I've gone one work for one wine. One of the I do to know on my Nigagati. Because I was going to hold I am going to look at 7 years or 20 years. I was in my so no mine was in I got up. I saw the young man of Naha Jesus. Amen. Because there's a two. Yes. I won't go so, Yaji won't take a bar now. I know I don't know that I is back. Because the ending I'm going to have back. In the breva, and then I have back. In the breva, and then I have Monday outside, Monday. So, Yabra now, I say sorry. I am I say sorry. Sorry. When I saw no, I can I have a condition up at I have first at night. I'm going to go on the dine again. I'm going to on a platform. Everything like that. You're like on a platform. I'm going to go. Come here, walk about one hour. Each you go see what that now. You to be me again. Yeah, we see you. Thank you. Thank you, my brother. Okay, because I'm making them. I'm making them mother. I'm making them. I'm going to be I'm making no. We don't know better. My brother will choose. Blessed choose. I want to go to Benjamin. I was having Papa. I wasn't able to have well, I think my forever. Oh, how I think it's a Funday. Oh, Hagatana. So we hear again. Yes, now, okay. I want all we can, I'm all grace of God. So, I'll make a do no home. Ibia, my brother, who blessed choose. Who would you be at the moment? But I can't get you like Ziga as a man. As a Chineke, when you do the Yagi, do at Puno. Or Boogie here, I don't make I get you actually. Did you wear Monia? When I got Boogie home. Holandu Negro, oh, Karaji Grabindo Shagalano. Oh, Holandu Negro, I didn't me. Oh, Karaji Grabindo Quadalae.
kwele ngwanu nunga tiyewo haboro gimwe giboro nwa o giboro nwa kwamambo kwando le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  akwụkwọ ni mo na lelele oti amu ekwe ye buruko ya parari we kwe mambo kwando ngwanu nunga tiyewo haboro gimwene giboro nwa kwamambo kwando ula nunga tiyewo haboro gimwene gibiriwo kwe mambo kwando Egano nunga tiyewe haboro gimwe giburuko gibururiwe kwe mambo kwando Egano nunga tiyewe haboro gimwe yabawako yaburukuriwe kwe mambo kwando Yamanile otiyewo haboro gimwe gibururiwe kwe mambo kwando ula no nunga hatiyewo haboro gimwe gibiriwe kwe mambo kwando ngwanu nunga hatiyewo haboro gimwe gibiriwe kwe mambo kwando achọrọ m ka ijiri ohere ọma gwa anyị aha gị na ihe jikọrọ gị na mama Celine onye nke ebi n'ụbọchị taa. Onye nkwa eluigwe n'ụbọchị taa. Oh, wow. Ndewo. Ekele kwa na uwo fanya uwo mada ekele cha mahali ile uwo
ya abụọ dị mma so ekele Jehova ha niile ka Chineke gọzie unu nyere unu aka na mbọ niile ụlọ gwara ka Chineke kpochie unu mmadụ n'aha Jizọs. Good evening. Achọrọ m ka ị were ohere a gwa m aha gị kọwara tụrụ anyị onye bụ ọmụ a bụ Chukwudi Nnadikwe aka Blessed Chooks, and ihe mege n'ebe a taa bụ olili my mother. Mụ akwụkwọ n'ọnwa nke atọ na nwoke, so ọ bụ today ka a na-eli my mother. Nne m hụrụ n'anya, nne m na-eji eme ọnụ, n'anya ọ na-eji egwu egwuregwu, and nne m hụkwara m n'anya ọ na-eji m eme ọnụ. In fact, she take me as everything she have. Ọ mere m ji na-agbara ihe niile m na-agbara kemgbe o kwere nwere ụbọchị taa m liri ya ezime enwebeghị dịka ezumike, na agbakwala mbọ dịka m nwere ike ịgba dịka nwoke iji hụ na eliri m ihe lezie ya nke ọma. Ọ ya ihe mega ebe a ka ọ olili nne m. My brother, obi dị m ụtọ. Nke mbụ, ana m ekele Chukwu okike abịa onye duru m site n'ụbọchị nke mbụ m bidoro ịgbagharị maka olili a, na-agbari through and flow, mgbaga ebe a, mana Chineke dugidere m. Enweghị ofu ụbọchị m nwere ihe mberede nke okporo ụzọ, enweghị ihe nra ahụ, ihe legara siriri werere karịchaa nke ka dịcha na nke bụ n'ụbọchị echi mmiri zoro n'obodo a, zoo mba niile mana aba ma ebe niile general rain. Maasị ihe Chineke mere ihe a na-ahụ ka mmiri zosie echi. Ama m na mmiri ga-akọta, ndị mmadụ sị na ọ dịwa ka ezu ochi n'oge zụta m sị ahapụga. Chineke ma ihe ọ na-eme, ọ jọsụ mee ka mmiri azopụchie ụnyaahụ ka ọ hapụ izo taa, ka onye anyị ohere ka anyị lie nna anyị. In fact, nne m nwere ihu, nne m ezigbo mmadụ, obi dị m ụtọ. My brother, na mbụ ana m ekele Chukwu okike abịa ma onye kere eluigwe ka elu ụwa. Ọ ya onye mbụ bụrụkwa onye ikpeazụ n'ime ndụ m. Ana m ekele ebe o pụrụ iche, were na-ekele nwanne my mom bụ Aunty Ndamụ Bernardine. Aunty Ndamụ Bernardine, second to last born my mom ha. O hepụrụ m wee n'ụzọ iche. Na-ekelekwe karịsịa nwanne m nwaanyị Chibụzọ ọba ego, o hepụkwara mgbe ama ume. Na-ekele ndị Men of Destiny Aba headquarter, na-ekele ndị Umudim Foundation Worldwide, na-ekelekwe ndị ACSS Class 97. Ọzọ na-ekele ụmụnne m n'Ozuoke ikwere m aja n'ukwu. Ọ bụ eziokwu na abụ m nke dị ọkpara, mana ya bụ ihe dị ka ọ tụrụ m n'isi, ọnwụ abụọ n'isi. Ha na-ekwere aka ikwe m aja n'ukwu ịhụkwa na ụbọchị taa na nke ọgbawa eziokwu na onye iro bịara abịa ka stọd site na ọgba aghara dị iche iche, ime ka ihe ndị a tara ahụ kpakọta ya dị ka ozukwa dị ka ụfọdụ ndị ọ na-eburu ya, mana ihe niile a Chineke mere ya ezu okwu okenye ikpeazụ. Asị m ya nara ekele ebe o pụrụ iche. Ndewo. Ekpere ọzọ m na-ekpekwa bụ ndị niile biri ije a ụkwụ ha jiri bịa nke ha ga-eji ala ga-akacha mma. Chukwu oke ga-edu ha ala n'ebe ha dị iche iche ha siri bịa. Chineke kwe mere ha amara n'ihe ọma na-abụghị ihe ọnwụ. Otu aka na ọghaghị ịdị baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ndewo. Mejupụta nga unu si wepụta kwụghachi unu mmaji kpụrụ mmaji n'aha Jizọs. Amen. Good afternoon, sir. Ihe ọma nna m. Ana m achọ ka ị were ohere a kọwara ọha na eze na-ege ntị n'ele anya onye bụ ịgwa ya aha gị, gwakwa ihe jikọrọ gị na mama Celine, onye a na-akwanyere ugwu ikpeazụ n'ụbọchị taa. Nwanne m ndewo. Ihe eji mara m Vitalis Chigozie Fidelis.
ọmụ ọbụ onye a na-etu nwanna dịkwe demand couldn't arrest a ga-ahụ agba ihe jikọrọ mụ na nwaanyị a na-eme mmemme ya taa. Mmemme a wee mmemme mkposa ọra bekee na-akpọ ya crusade. Ile anya ihe gbara taa ị ga-ahụ na nwaanyị awụghị obere mmadụ ọwụ nnukwu mmadụ ọ gbagịrị agbagị. Nwaanyị a mụrụ nze mụọ ọzọ, esokwara m na nze soro n'ọzọ. Chineke sitele n'aka ya mụpụta ụmụ 7 zuru oku, ndị nwoke 4 ndị nwaanyị 3 akwanụ m nke abụọ na ụmụ 7 ka ọbụna nne m toro m to ndị ọzọ. Ihe nne m anakwa na-akpọ m wụ amara God, ya wa ahụ ọ kpọrọ m bekee na-akpọ ya divine Osinachi, ya akpọ m amara ha na-esokwenụ m na-eso ya n'ihi na mgbe ọ dị ime m ọ hụtara aka dị ike nke Chineke ya were amara ya kpọ m amara Chukwu. Nna m na-akpọkwanụ m Chigozie na ngwa na ha akpọ m aha nke bekee jiri mee mmiri Chukwu wo Vitalis. So ihe jikọrọ mara ya abụọ wụ na nwaanyị awụ nnukwu nwaanyị ọgaranya, nwaanyị amụrụ n'ezinụlọ Maurice Okenwe na Isu Ancient Kingdom ya wụ Isu na eliri gboro ọgụ. Ndewo. Afọ m omume nke akwamozu a si wee gaa ọfụma. Achọrọ m ka ị were ohere ọma kelere mmadụ abụọ ma bụ 3 ndị nyere gị aka n'ụzọ pụrụ iche ime ka ụbọchị taa dị ka ọ dị. Ndewo ezi nwanne m. Ekele m buru ibu ma atụrụ ya ole na ole. Ana m ekele Chukwu okike pụrụ ime ihe niile, ya wụ nna anyị bi n'eluigwe, onye ka na-eme ihe a na-ahụ anya na-ahụ anya, onye mere dịka anyị rịọrọ ya rịrịọ ya enye anyị ihe bekee na-akpọ fair weather, ya wụ ụbọchị dị kọrọkọrọ, ya eme ka ụbọchị taa mmiri ahụ gara ezo ka ya ezo echi gara aga. Na-ekele ụmụnne m ndị nwoke na ndị nwanyị, na-ekele ndị ọgọ m ha, na-ekele ndị umerene m, na-ekele ndị nwunye anyị, na-ekele ndị ọgọ, na-ekele ndị ezi anyị, ezi ụmụnna dịkwe, ezi ọnwụziri Igbo mmadụ ụba, na-ekele ndị umudim, na-ekele mmadụ niile ndị biri ebe a taa na-asị ụkwụ ha jiri bịa ọgwụ agaghị akpọ ha, ụkwụ ha jiri bịa ha ga-eji ya ala n'aha Chineke pụrụ ime ihe niile. Chineke onye pụrụ ime ihe niile, onye na-enye ike, onye na-akwụghachi unu mmaji kwuru mmaji ihe niile nke unu mefuru nke ebe unu si wepụta wee kwanyere mama unu ugwu ikpeazụ a, ka Chineke kwụghachi unu n'aha Jizọs. Amen. Ana m ekele good evening sir. Achọrọ m ka ị werekwa ohere a kọwara ọha na eze ndị na-ele anya onyonyo a na ndị na-ege ntị onye ndewo. Abụ Chibụzọ ọmụ awụlụ mbiri Nnadike nwa Asụsụ onye eliri n'ụbọchị taa, ọmụ awụ Kemesi taa ada. Nne m mụchara m na-akpọ m ọba ego anya kpọrọ. A na-agbanyeghị achọrọ m ka ị kọwatụrụ m obere otu isi hụta mmemme akwamozu nke ụbọchị taa. Mmemme akwamozu nke taa bụ ihe anyị rite uju anyị aṅụta ọṅụ n'ihi ọdị ndụ nne m biri laịf kwesịrị ka onye ọbụla nwee mmiri ya. Ọwụ nwaanyị nwere ntiti, ọwụ onye esemokwu, ọwụ onye oke okwu, ọwụ nwaanyị ihe o nwere juru afọ. O biri ndụ dị mma, onye ụmụ ya nsogbu n'agbanyeghị atụmatụ ndị iro niile, ataki niile ha mere ya. Nne m nwere okwukwe kwesịrị ike na Chineke na o kwesịrị ịdị ndụ na ala ndị dị ndụ zụọ ụmụ ya. Ọ ya mere o ji nọruo afọ 72 years before ya arụcha ọrụ ya niile. Mgbe ọ rụchakwara n'ọrụ ya, onye nwe ya akpọrọ ya, anyị emekwara ka o siri ike n'ụbọchị nke taa. Ana m asị Chineke nna onye si na o zuola na o rula mgbe ọ ga-akpọrọ mbiriri ka o zuru ike. Ana m asị dịka ọ bara n'ubi taa ka ọ nata mkpụrụ obi ya na ndụka n'aha Jizọs. Amen. Ugbu a achọrọ m ka ị were ohere ọma kelee mmadụ ole ma ole ndị nyere gị aka n'ụzọ pụrụ iche n'ụbọchị. Na mbụ ana m ekele Chineke onye naanị ya pụrụ ime ihe niile, onye nyere anyị ike, onye gbara anyị ume, onye nyere anyị amamihe iji mee ihe niile ka ọ bụrụ ihe gara nke ọma. Na-ekelekwa ụmụnne m n'ihi na ha wụ ụmụnne ndị eji eme ọnụ, ha na nwunye ha pụtara nwee amamihe wepụta ihe lie nne ha
nye ya mepụ ya ihu mmemme ahụ ihe ihere nke atọ ana m ekele ezigbo di m onye nọnyekwarala m were nne m dịka nne nke ya ọ gbaghị m ọ hapụghị m anyị eme mmemme a taa ana m asị n'ime ihe niile ka Chineke bụrụ ihe a ga na-ekele n'aha Jizọs. Anyị na-ayọkwa Chineke onye na-akwụ ụgwọ ihe ọma niile kwụghachi unu ụgwọ ihe niile unu mefuru iji kwanyere ma amụ ya n'ugwu ikpeazụ n'aha Jizọs. Amen. You have to make it back to that, yeah, the quotation, back to that. Look at the back, don't let my energy from your heart, from my back, don't say, I can I like everything I desire. I know you see me, my feet, know that it's right. If you get the rock, come on, man, down, go down, Good afternoon, sir. You're welcome, sir. Achọrọ m ka ị were ohere a gwa anyị ọha na eze aha gị na ihe jikọrọ gị na Celine a na-eji ụbọchị taa. Okay. First of all, before I explain who I am, I first of all want to thank you for the good work. I have seen your creativity is well recommended. God bless you for that. More grace. Then, my name is Pastor Fidelis. I am the fourth son of late Ma Obreriak Nadikwe. She's my mom. She's my mom. At this juncture, can you tell us what you observe in this prayer ceremony? Okay. By the special grace of God, my mom is a peaceful woman. Since she departed on 21st of November 2022, I've seen that an icon and a saint, a virtuous woman has gone out. Her irreplaceable gap cannot be filled up so easily. Then, after her departure, all the advice and guidelines she has been giving us, we are now seeing it that as long as she's living with us, she's standing in a powerful gap. But notwithstanding, we cannot question God. This time around, as she departed, God has been so good to us. The burial was so successful. As she died, things has not so bad. Though we are experiencing financial breakdown in Nigeria, but where we are, the Lord just make a different package to us. So the Lord helped us. And you can see the weather. We prayed. Our duty is to pray and the duty of God to answer our prayer. So everything worked normal. He gave us fair weather. And I believe people who came, by God's mercy, they will go back to their different homes respectively. By God's grace. Thank you, sir. Yes, sir. I want you to also express gratitude to some people who helped you in one way or the other. Okay. I cannot fail to recognize the presence of the ministers of the gospel, number one, and the committee of friends, number two. Other departments from my in-law side, those where our sisters married, and our brothers as well. Those my brothers, they are business partners, and including my brother, all of them, they really helped us in one way or the other, both financial and otherwise. In fact, we have good relationship with people. I'm not surprised because the way people respond to you is the way you are responding to people when it comes on their way, such a thing like that. So I compliment the effort of people. In fact, they really answered the invitation we gave to them. You can see the crowd. You can see the crowd. I appreciate them. Our prayer is that God will bless whatever you do. Yes, sir. Thank you, sir. To make this day what it is. Yes, sir. Yes, sir. Yes, sir. Amen. Good evening, sir. Ọ ga-amasị m ka ị were ohere a gwa anyị aha gị kọwara ọha na eze na-ege ntị onye elu.
Mr. Martin, always in Bonbadi, Chief Omudo, one of Buna Bagala, Landa say by Aunty. So, I'm here to remember. For me, that's okay. What is what I'm meant to come over? Well, I'm making them Chile again. Before no gara no lamba ye were he yes na tro ma nya nka mana happa so always ye mere ba ata ni chukwu na bara abara manya ngari ko juru manya maden awo ta kam si che na ga mana Chineke na ekekere ni ke jaka ya meno we ya kasha na ma ndo ma ni ma na hadisi wala wa ni wa na leta so be Chineke na mere show ta majo na say you na sa to ma ya ma no mere ko bara mo acho ki we ko Roma o mu nle ki ka onye isi ezinụlọ agba ofu okwu ma ba bo ke fa wala ana me ke Chineke na onye mere mo isi ezinụlọ awo ko ga mo na by merit or by inheritance. I will know what the operator and Celine. I'm not going to move. I'm not going to be on it. People saw come out and went out. And I'm children of my marriage memory shows in all that. I'm going to have a one machine. Okay, never by me. They got to test in all that. So I don't know the children and name them when the American boy says in all that. Leke leke Chineke na misi mu unemu deke Chineke na nyere euro ti libe na to board o si go ko bi ni be umunema ha wo body lebe mu wan lebe nemon lebe mon ha wo mata onwe ya na ni ala masi Chineke na ole mere nka ekele ni ni jamani ni na hasi Chineke nla akwa chukwu niile ebe ọbụla isi wepụta ihe n'ubi mefuo wee hụ na ọ nọkwanye mmasị niile n'aha Jizọs. I'm